man. Hello. Hello. Purchase your tracks today. Hello. Oh my God! How on earth did I offend you? Why are you following me around? Onye because ahụ onye a ga-ahụ n'obodo n'otu ege kwụsị otu nkwụsị ya wuru Igbo sịgo ọwụ ngịnị ọwụla ihe na-esoro m ọwụ gị na lize mmarakwa na onye ke nwanne m because obodo ole ekwele me mbụta ebe ole gere ga ahụ onye Igbo ka isi ebe ha kwapụga Why murmuring to yourself? nwede mamịrị m nyere Okay, so then what exactly are you reciting? You've been reciting something here. What? Also, enwere onye n'ime ọ na-akwụ n'ụcha ndị Igbo unu na-eme gai n'ụlọ nwo ndị bekee enwe onye Igbo ibe gị isi Igbo ọ ga-asụ gwara ya na-emere gị. Have you gone nuts? Or you've gone bananas? Hey! Nwa na ịkọtara sign maka Chineke mbupụtere gị banana m ọkwa banana mbupụte banana m maka Chukwu ga-efe ntọ banana m bụ nga adịkwa banana m kwa enge agba banana ote ka ọ ha ka ogede ya kwụrụ ọtọ di m ị ga-alike ya ote m sịrị hụ gị like si banana ozugbo ikwuolu ka banana ama m ga-ama m. What's your problem? Achọrọ m ịgba gị titi ọhịa m chọrọ ịgba gị ngụgba ka mụ na gị na-abụ ka anyị nwee mmekọrịta nwoke na nwaanyị ị mara mma mụ na onwe m mara mma ebu m ka hapụkwa ote m rio ego ga-abịa. Did you see me in your dream? Okwetara Chineke na-ekele gị oh my God mo gbé wọn handicap. I'm sick with the lady. How many times would Lady name on my mobile no good. Call up a guy. Call up a guy. Pack up walking one young walk. are very stupid. Macapilla with the man on Nime. What club am I about to watch you come back to TT? Give me a meter motel. If I will get some go.